Holy Family Catholic Church Field Umuoji juru nnọọ kparara ndim dịka ndị mmadụ nọrọ wee nye ụgbọala ise nyere mmadụ ise ọzọ bụ ndị Echiri Ukochukwu. Anya pụtara anya akụkọ. Ukochukwu ndị a anabatara bụ ndị nke Archbishop nke Ọnịcha bụ Most Reverend Valeria Echiri n'afọ gara aga. Okwuchukwu ya Very Reverend Father Anthony Asanya gosipụtara obi aṅụrị ya na mbọ ụmụ ntorobịa Umuoji na-agba ịgba odibo n'ụlọ nsọ Chineke ma kelekwa ka ha rabụ ndị gbara mbọ ịhụ na akwadoro ụmụ anyị ndị a Echiri Ukochukwu site n'inye ha akụrụngwa ha ga-eji gbasaa ozi ọma. Otu onye n'ime ndị gbara mbọ ịhụ na ya bụ nkata mitara mkpụrụ bụ Chief Stephen Onwuachu gosipụtara obi aṅụrị ya na ya bụ ama bụ nke gara nke ọma ma kelekwa ụmụ Umuoji na nkwado ha. Onye nọ dịka igwe Umuoji bụ Chief Christopher Nnedu kelere ụmụ Umuoji na mbọ ha gbara iji hụ na ya bụ omenani ịkwado ụmụ anyị echiri echichi gara nke ọma. N'igosipụta obi aṅụrị ha, ndị a echiri echichi anabatara gosiri afọ ojuju ha na-akwado ụmụnne ha nyere ha. Inyefe ogodi ụgbọala na ịwa achịcha bekee bụ ihe pụtara ihe na ya bụ mmemme. Esther Asanya maka akụkọ ụwa ABS.